Agụke ife na-eme kedu ka o si adịlị gị? Ama m na ihe ilichago ka kapasa na-eche ife amaka mere gị. I no go one here say na Kenny don lose focus, ginger the body. Anyhow you dey be, shey you see the work, I be you still dey collect the money. Chefuo Amaka my body. Wee mụnwa pasa na lane mụ na-ese ezigbo kanabi. Amaka bụ na pastọ matara ọzọrọ dịrọ ka daya n'aka ji love emegaladi. Zife nchuga na bụ sọ the money. Nkelere mi n'izi ife dị Amaka melụ mụ. You are just one of them before malụ mụ. Na-enwego many men emekalili ife melụ mụ. But I moved on ka nwa dị Adị m melụ mụ. happy na obi erugo m ana. So far as this na obi adịgo gị mma. Ofu mkpụrụ polo ka ị bịa yiri taa anọ top disease ọ dịko na anọ sọma. Nwanne m very hot to see the weather, very bright and clear, but the heat is super. Ịma na so na winter ka na-eyi warmer, but abụrụ adịghị well try ya na summer. Ife nji akpọrọ gị bụ ka m pịa gị ole bụ ole ife mere gị emega alaba ọzọ n'ime ogbe. Alaba dị oji na-asa afọ masị na skuul n'ife agbalị abụgodo egbe. Nwoke kedu onye nke ọcha lọbego m n'uche that guy emecha n'ugwe bido kwube egwu daye. That nigga dị big on the normal day, no so na ndị si n'Ọnịcha gụbagolu bute ete. I think I remember na gwara m once say the guy don marry carry pikin come born. Ka ife mere alaba nye m the full talk, ka nọkọta na welu nwoke tinye na high jump. I go no worry make I add am for this call. Butuo, e go better say na him use the mouth tell you wetin sup. Alaba ka ewe gị wetin come dey sup, ịma na ọdịgo many years no talk. Onwere mgbe fụlụ gị na TV once, when very happy maka you are putting in work. Kedu maka hustle kwa money bịa bọọdụ ka nwere onye na-etinyele gị eye na your court. Mụnwa chọrọ ka ikwube very long talk, just go straight to the point on the full force. Nwanne ụmụnne ejelu PTA ka m pụta last month mee DNA. The result mee m nọ na-eke everywhere na-eyi ABA. Ọbụna alụba my man still pass on my side COVID-19. Pasa na atali my sweet 19. Impregnate my sweet 19. Chai Chineke nna m nwoke bịa kọwalụ m now na the kids them are really not yours. Ka esi gị na-agbawa m obi, the stress involved emotionally, your own dị the worst. Wetin best me pass be say she born twins and abụrụzi mpa be ejima. Jide steez m tili ka ọwọ m naanị ka esi ka m ga-esisi bata osuma. Ọkwa ofu ife a mere mụ ji anọla onwe m o. Ka na-ezele ụmụ nwaanyị eze. Even to marry adịla safe again, you no go still believe odogwu wife dey shit. Yeah, me I go blame your wife, but onye ga blame more bụ the nigga wey you call your best friend. Cause what you go do like that? Ọ kwesịrị ịpụ na brotherhood and even taking nonsense. Amili na-agba m n'aka echi afọ onye anyị meme mmanụ. Since then enwezi m best adị m akụzi akọ ndị manes man. Nwere the choice, I believe you go move on, stay strong, abịa na ịma reality aka. The truth is, a very bitter nigga need ịba na ebita mkpụrụ obi gị ya lezele gị aka. You don't only need to fear women, nwanne ị need ị na-agbalụ fọ ọsọ. Ha nọ ebe na-akụ ihe ka akọlọ ọpụ, nwanne ị need ịbegodi ọkpọ. Nwanne no reason and kweta na every disappointment bụ go the blessing. I go to put call, ever keep in touch. If you cry again, nwanne you go vex me. Gbado anya. Yeah, mas.